n'ọdịnsa a ndị dibịa bekee na ndị nlekọta ahụike ndị ọzọ na-esi na Naịjirịa na-eri mbọmbọ agbaga mba ụwa ndị ọzọ ebe ha na-achọ ka ọ dịrị ha na mma. Ajọ ọnọdụ a ekpigo nnọọ aja na ngalaba nlekọta ahụike n'ala Naịjirịa nke mere ka nzukọ Zugbe 2023 nzukọ ọbịa n'afọ 2023 nke otu dịkọtara ndị dibịa bekee Naịjirịa bụ NMA na-ahịchafụ bekee ngalaba Anambra steeti wee kpọtụrụ ndị eji okwu ha agba izu dị iche iche ka ha bịa tinye ọnụ n'okwu banyere etu a ga-esi kwụọ ya bụ nwaanyị ukwuwara ma chọpụtakwa ụzọ a ga-esi kwalite ngalaba nlekọta ahụike. Emmanuel Chegbata jere nzukọ ha ahụ wee weta akụkọ ịga n'ugbu a. N'okwu ya na ya bụ mmemme bụ nke isiokwu ya bụ oke ọpụpụ ndị dọkịnta nakwa ndị ọrụ ahụike na-apụ n'ala Naịjirịa ka o si manyite ihicha aka mgba nakwa ụzọ a ga-esi wee mebilata ya ka onyeisi NMA dọkịnta Roland Ojimma kọwapụtara akwụghị ndị ọrụ ahụike ezigbo ụgwọ, oke ịtụtụ isi, enweghị ezi nchekwa, enweghị ọrụ dịka ọtụtụ ihe na-eme na ọtụtụ ndị ọrụ ahụike na-apụ n'ala Naịjirịa ije chọọ ihe ọzọ ha ga-eme na mba ọzọ. N'okwu ya ka onyeisi NMA na steeti a dọkịnta Jane Ezeọnụ sịrị na ya bụ mmemme nyere ohere ijiri wee mụta ọtụtụ ihe nyegara ndị na-afụ maka ahụike nakwa ụzọ ha ga-esi wee bụrụ ọkachamma ma nwee mwute na ọtụtụ ndị dọkịnta nakwa ndị ọrụ ahụike na-apụ n'ala Naịjirịa bụ oke ihicha aka mgba nyegara ndị otu ọrụ ahụike. N'okwu ya gbasara njikere steeti a n'ihe gbasara ahụike ka kọmishọna na-afụ maka ahụike dọkịnta Afam Obidike nke ọ bụ direktọ na-afụ maka medical services na steeti a dọkịnta Ugochukwu Chukwulobelu nọchitere sịrị na gọọmenti ugbu a dị njikere ma na-akwado ndị ọrụ ahụike maka ọdịmma ya bụ steeti na Naịjirịa ma kọwaa na ha na-ewepụta usoro begba bụ nke ga-enye aka fụ na obodo niile na-erite erere. N'okwu ya ka onye isi ọrụ na steeti a bụ ọkaiwu Theodora Igwegbe kọwara ya bụ mmemme dịka nke dị oke mkpa n'ugbu a ma kọwaa na gọọmenti steeti a etinyego ike ha n'ebe ọ kachasị n'ịrụ ọtụtụ ụlọ ahụike ma na-akwụnyite ndị ọrụ ahụike ụgwọ na steeti a. Onye bụ onye isi ya bụ mmemme Ọkammụta Sunday Okafọ sịrị na ya bụ mmemme dị oke mkpa n'iji wee nebanye anya n'oke ọpụpụ ndị ọrụ ahụike na-apụ n'ala Naịjirịa. Onye bụ onye isi Local Organizing Committee dọkịnta Stephen Awachie sịrị na isiokwu ya bụ mmemme na-etinye ya n'ọrụ ọ ga-eme ka steeti a na ala Naịjirịa na-etowanye. Site n'Ọka, Emmanuel Chegbata ka akụkọ ụwa ABS.